Livive, aveva luna e cevuca, oyoyo. Start with your drinks and drink well, huh? Hey, Odowoke. Oh! You know, Aquadiac. Nabia? I don't want to be out. No, Nabia. What is it? What are you No, Tabba. Oh, yeah, Bonia. Idu di mmadụ na-achụ m onye bụ onye a nọdụ ebe ị nọ nọdụ ebe ị nọ isi na idu di m jidesie ya ike ebe a wee na-ajụ m kedu ndị bụ ndị a ịchọ ịma ndị anyị bụ ndị ngagharị Aba asị gị nọdụ ebe a anyị bụ ndị ngagharị Aba nọrọ ebe a Kita Operation Bulldozer bido. Operation Bulldozer. Kita. What's that go? Nwa si gị na nke mụ abụ na Operation Fire for Fire. Ya na Operation Sweep. Mana ya bụ ndị ya nkịta eri oge. Fa weche wela anya agba epele. Wela me akpa aja eji amụ eti eti ọkpọ. Kedu ihe eji gba ha nkịta na mụ? Mba biko apụ. Achọrọ m ka anyị na akwa mmakwara. Taka bugbo. Eta ibido ta bugbo. N'ọkwụ ntụ aka isi fụ ya o. Ọkwụ ife mee no. Gịnị? Mbanụ. Ife nke a ọ gbagwoju m anya. Ịmara arụ na anyụ n'elu nkwụ. Gbagwoju ndị nọ na anya onye obosi nụ sị na-arụ mgbe ọlaja. Ka ụdị dịkwa ihe a? Nwa esogbula ama bịa ebe gị ugbu a ịnụgo. Afọ bụkwa m ihe ahụ. Ọ batago, ọ latago ugbu a. Ọ batago. Ọ dị egwu ọkali. Nna ngwa ka ọ dị na. Ka m were ka isi fụ ya. Nwa enyi na nsogbu ọbụla. Ama m ihe m ga-eme ịnụgo. Ama m ihe m ga-eme. Gwajisike. Ka ọ dị. Elizabeth. Ka ebe isi na-alata ugbu a. Kekwa nke gbasara gị n'ebe nsi. Biko, akpazina m Elizabeth. Ihe mbụ bụ Liz. Elizabeth, ọ dị ka ị nwụọ na kai. Isi na-ekwopụzi ekwopụ eziokwu. Nnaka. Chalụ m n'ụzọ biko. Chalụ m n'ụzọ. Mma apịakwa gị ekwe. Mma etikwa gị duka. Mmechi ọnụgụ nwaanyị. Ị makwa onye na-agwa okwu na ọgwụ dị lụrụ gị alụ. O nwe gwa na-atụzi. Nwoke a. Nye m efe n'ụzọ. Achọrọ m igosi gị ka ihe nwere ike ime kịta. Ngwa gosi m. Ihe ị ga-egosi m ndụ ga-agosi m ya. Gị na Apolonia gbara izu. Jebe nwanne m nwoke nọ na-eme mitin. Je menye ya ihere. Kpụchasa ihe niile ọ na-eme. Jikwa ọgwụ mara onwe yekwa ịsa n'anya maka na ada ama enwekwa m ike nke ga-abịalụ gị ga-aka nke nwanne nwoke njọ
Agụụ na-agụ m, nwe ihe isi. Gịnị? Nwoke m nwe ihe isi na agụụ na-agụ m. Elizabeth, arụ na-achazi gị, arụ na-apụ gị. Agụụ na-agụ m, nwe ihe isi. Eliza, ọ dị ka isi emebigo, gara na-acha gị ọkwa ya. Kemgbe nke a bidoro. Tata o, nwe ihe isi, ebe ọ nwere isi pụọ n'ụzọ. Onye chọọ ihe m mere. Ana m arọzi nrọ ka ọ gịnị kwanụ biko. Anya ma o mechiri emechi ka o mepere emepe. Ka m na-afụ ya. Ihe ka nte abakwutego nte n'ọnụ ya. Mmiri abago n'opi ụgbọgụrụ. Mana aga m achọpụta ụzọ mmiri a siri ba n'opi ụgbọgụrụ a. Gwa gị, Elizabeth, ọ dị ka ịkpala nku ifekwasịrị n'isi. M ga-egosi gị. Bịa Polonia. Kedu akpala mmụọ kpara bute n'ebe nna ezu ike? Ikopụ ekopụ ka onwe ebe na-adị anyị. Ka onye ọ bụrụ maka nna jụọ na-aṅụ nkwụ. Mba, biko ka o beghị n'ọnụ otu a bido tata gaba awakwa na awa mbọsị ọzọ kpọọ m Apolonia. Ihe m na-azazi bụ gịnị? Apụ. Na ife ị na-azazi bụ apụ ka isi apụ. Gaa m ntị ka m gwa ya imegudu mmiri chukwu nke ugboro isaa nke ugboro asatọ wee chenji ya. Ọ bụrụ onye ya elu toruru ọlị ịbịa ebe nje nọ ebe nna na-ezu ike bịa ba na-ekwu ka onye ala na-apụ. Bido tata gaba nya bee. Ọ dị nke m mere. Biko ka m gwa gị nke a bụ obere ihe a sị ka m gosi gị ihe m ga-eme gị mbọsị ọzọ. Nya nke mmegodo tata bụ ofe nkụpụ. Mbọsị ọzọ mme ihe m ga-eme a sị gị na mma mere ya ịma nkwe eziokwu. Bịa pụọ ka isi oge nke na-azazi isi oge bụ afa ya na inwezi egwu ebe nọ. Egwu mụnwa egwu kekwana onye bụ egwu ọmụ ọbụla egwu a na-atụ atụnụ mụ nwaanyị na-afụ ebe a bụ egwu a na-atụ m. Gị nwa na onwe bụ egwu nwaanyị fụ kịta ka a na-akpọzi egwu. Mụ abụrụ gịnị? Ị bụrụ dị nke m mere nụ. Ana m ekwu nke ime alụ ịnyụ. Ana m asị ka mkpopụ ị na-anyụ ọzọ. Ịmakwọ na mgbada nyụọ ka enyi ka abarị ya Polonia. Nwa ka ị nọkọta wee na-ewetala okwu n'ọrụ otu a. Nke bụ na ị na-akpọzi m afa. Ya itolugwe ịkpa m afa ndị. Ọ bụrụ afa gị. Afa gị bụ ọdị nke mere. Nke fụta gịnị ka m mee? Ị na-ajụ ihe ime ebe ọ bụ na arụ niile dị n'ụwa n'ọgwụ a na-akpachatacha ha niile. Ajọ nkịta. Mụa ka ịkpa ajọ nkịta. Gee m ntị ịkpasukwana m. Ịkpakwana m bụ agụ aka n'ọdụ maka mmemme ya ife. Mmegbu ihe inu na anụ ife na-agwa ya. Ịnwa ya wee meme ike m ndeka gwa nga baji. Egwu gịnị? Gị nwa meme ihe. Ọ mgbe gara aga ọ bụrụzi kịta. Ọ dị nke mere ọ bụrụzi kịta nya ụdị ọbụla ị chọrọ kịta enye gị ya n'uju. Ị chọrọ nwa na-atụ gị egwu. Ịbụkwa ihe anyị nọ kịta. Ihe anyị nọ kịta ka a na-akpọ millennium. Nya ụdị ọbụla ị chọrọ enye gị ya ọkwa nye gị ya nyefee gị otu isi chọọ ya. Ọ dị mma. Ọnụ na ọnụ ralụ. Olue na omume aka na aka ralụ bịa jee bi m nni. Nni. Nsị gị banye n'ime ụlọ jee bi m nni ma akpọkwa ya anya. Ọ sị na ọ chọrọ iri nni. Nnekwa n'ụna. Ị mara ebe na-esi nni. Ọ dị nke mere agụ ada agụ gị. Maka na ọ bụ na agụ na agụ gị ị ga-ama ebe a na-esi nni. Ka m gwazie gị bido tata mụ na gị nọ ya bido tata gaba anyị ga na-esi nni ya n'oludo nsie taa isie echi nsie nwanne echi. Apolonia nsie nne tata isie echi isie nwanne echi. Apolonia ya isolugbo ndị ụmụ agbala ndị cheke ntị dịka anyị si akpọfa isolugbofa wee ibe ife maọbụ ịgba ọtọ. Ebe a nọ nke a bụ egwu eji nọ. Ụmụnna ya anụ nka ikwu na ibe inwe ya anụ nka maka ibulugbo onye ala ka ị bụ.
Oh, ana m ekwe ka na-agbala brandy n'iru m. Ụmụnna gị mgbe ha bịara aka na-eme ihe ụmụnna. O mgbe ị na-eje nke gị mara na ụmụnna gị nọ aka na-eme ọ dị nke mmele biko jee site n'igeri ifu ga-egwu suru gị na ibido eti dị mkpọrọbi igbo ya egwu suru gị na ọmụa dị ife a ka ị na-agba kurukere dance isi na-egwu eji egwu millennium ala abịa ịpụbagwa ala ebele ya eme ụmụnna ya anụ maka ụmụnna gị inwe ụmụnna ikwu na ibe ya anụ nke a mgbe ị na-eme nke gị mana ụmụnna gị nọ imezugbo ụmụnna gị iji ụmụnna eyi m egwu ya gbaba n'egwu kurukere iji ụmụnna eyi m egwu ọṅụ nkwụ ọ dị nke mere jee site n'igeri nwoke m jee chọọ ihe igeri si a ga-agbapụziri unu agbapụ Eliza, ka ebe ijikere ị na-aga n'ime anyasị bukochalụ m n'ụzọ oge na-aganarị ma meje nzukọ kedu nzukọ iji abalị aga gị ọ bụ na ị chọrọ ma meje nzukọ ndị politiks pụọlụ m n'ụzọ Elizabeth kedu mgbe ị bara otu ndị politiks m na-agbaghị kedu mgbe ọ bụ o tego na ya ga-akpọsa m Eliza akpọsa m Eliza ihe afa m bụzi kịta bụ Lady Liz ị na-anụ pụọlụ m n'ụzọ achọrọ m ka ị were aka nsị ga aka atịtị ga bikwasị m na ọmarịcha afa ngo pụtalụ m n'ụzọ ka njebe nne gee ntị Elizabeth ịnwa ma nwa na anya asị a ị ga-abụ onye nwụrụ anwụ kedu mgbe ibido wụkwasị nwa ọkpa n'isi n'ụlọ a bịa nwoke ịchọ ka ntie gị ihe ịchọ ka m kụọ gị duka ka m kụọ gị eti nkapụ okụpa na kịta iche na mgbe anyị ji mmela akpa aja eji eti ọkpọ si n'ụzọ mpụ ahụ si n'iru mpụ ka m jebe isi karacha gbaracha egbe ọnụ gị a bịa si n'ebe a gafee ka m bịa gafee nụ chekwa ahụ mụnwa bụ Lizzy ka esi na nna agba egbe ọ na-achụkọ ya n'anya ofu ekwentị nkịtị m ga-akpọ emebi ga-enweta onwe gị n'ụlọ nga ndị uwe ojii ịchọ ịnwa m onye gbakwa ọsọ nne ya ka anyị lebe onye gbara ọsọ ka mara m na gị onye dotiri bee n'ụlọ a taa ka ị ga-ama ụdị nwaanyị na-anụ agbanwego m mkpụrụzi mgbe ahụ ka anyị lebe hello my dear ọkwa mụnwa nna biko wee nwayọ na anọkwa m na nsogbu na be m kịta o ndị ori ndị oji egbe jefa gbabe m gburugburu fajula ebe a unu na-abịa oke ana m eche bekwa na ọsụsọ biko o na-eje na nwoke nwere ọsọ onye gba ọsọ n'ihe anyị ga-afụzi na emesịa si na ịmarụ ma nne gị alarụ n'ụlọ anya ya n'eziokwu na ịlarụrọ n'ụlọ anya ebee ka isi ọ bụkwa n'ihe ọfụ ọ na ịdara ha n'iro kedu ụdị ajụbe ya ka ajụjụ apụta gịnị kedu ife na-egosi ọ pụtara n'ebe ọbụla m chere ha ka m ga-arahụ Mami, qu'est-ce qui s'est mechie ọnụ ọsịsọ Mami, hii na madro mai, wakane ya na mụ na ị na-ekwu akụghị mmemme akụghị ekwe mbekwu n'isi na mmadụ agwa ya okwu ịchọ ka ịpụ izuzu pụọ nsogbu adịrị ya dịka ntụ isi fụta akwadosigo m ọrụ wee na-eche ka izuzu nata o dogo m anya n'ibido nkwugharị mana njesi ya nata nkwa nna ekweghị bụ na ị ga-agwa m ebe ị larụ o melụ n'ọfụ isi n'ụlọ a kwapụrụ m asị ọcha isigbu onwe gị na-asị ụlọ nka ka ọzọ ụlọ mụ na gị lụ ka m gwa gị kama m ga-esi n'ụlọ apụọ ọka gị ma na isi ebe apụọ ka anyị kụrụ ya onwe ihe ọzọ na-arụ ọ dị mma
ke first kwa na achọ ifo gị ke ifo ji maka asị na achọ ifo ama m ihe ọbụla ọ sọkwara ya bụrụ ezuru ka eme ihe a akarị m okwu nkote ịchọ ka m bịa ebe a mba abịa na arapịa otu ọbụla ọ dị m ga-eme ka ị mara apụ nwanyị ọma apụ baby Lady Lee Mama chọrọ ka mụ na gị enwe okwu nchọ ka mụ na gị kwuo mọmị. Nwa ihe menụ. Mọmị, ihe ahụ bụ gị nwa. Ọ gị nwa bụ ihe ahụ menụ. Mọmị ọ jụrụ mma. Biko ike eje na nnọọ ebe a maka na ịma nghọtacha ife kpata njem ihe na-eme. Biko. Mọmị, achọrọ ka ị gwa m ife ahụ menụ iji wee chenjie ihe kpata iji chenjie. Ike biko rapịa ebe a. Ama yọ gị biko maka ịma nghọtacha ife kpata njem ihe na-eme. Biko. Ngwa mọmị, achọzị m ka ị gwa m ihe kpatara iji emele ihe ị na-eme. Ihe kpata iji wee kwụsị ịbụ ezigbo nwaanyị. Ike ịma nghọtasị biko. Mọmị nje kwukwara ya bụ maka na dadi si na ike gị dịka na ike ga-agwụ gị ya. Dịka na ike ga-agwụ gị ya. Biko rapụgodu nke dadi gị. Onye bụ dadi gị? Adị m ekwudo okwu ya nwa sef. Ọ ngwa bụ ihe gbasara m. Ka ngwazi gị. Ụmụ ọmalịcha ife ngotala gị. Ezigbo nwa ngwabịa ka ije ka ije gị. Tagbuo onwe gị n'ọjị gị na ọjị mebe were ọjị tawa abịahụ m ebe ịta ọjị ọ bụ adabụ ihe na-ekwu ihe m bịara ịgwa gị bụ nakwa ịhụrụ nzukọ gị na Eliza na-ezukọ n'ezinụlọ ka ezinụlọ a mebie apịrịgo m ya isi apịpịagwo m ya isi ọma mmezu ọ bụghị mgbe m nwado ndụ ebe a ihe a bụ ezinụlọ be nna m tagbuo onwe gị ọgụ nwatara ihe nya isi n'obe di gị kụchara ụkwụ gị bịa ebe a ka ị bịa chie m warning abịaghị dị m ichi gị echi ihe m bịara bụ ịchụọ ya gị na ntị fịọ ya gị n'anya ma n'imi gị ọ bụ m nwa bụ ada ihe m kwuru n'ezinụlọ abụ ihe ga-eme isi m be gị iwelube ebe ahụ be nwanne m nwoke ama m na nzube gị bụ ka nwanne m nwoke nwụọ ka ha wụchala unu ka agada sala unu ka unu mee ihe dị unu mma mana ha ama nwụọ ihe m na-agwakwa gị bụ ọkwa ịhụrụ ọnụnọ gị ebe a a na-agụzi ọnụ na ịbọ ịtọ ịnọ mgbe m ga-agị ya ise ịkwalụ ka ọ ha fụ ebe a ma ọ bụrụ na ogwe ngwongwo iwe ebe a na-enyeghị nne nwaanyị dị ka gụcha ụmụ obere oge kịta ada nwaanyị agadi etebeghị gramma na-awụ ọgọdọ ifele mme ịmakwa ihe karịrị ada nike ugwu ka m na-akwanyere gị ị ga-akwa ya fụ m ugwu na ọ bụ ada na-ekwu maka na ọ bụrụ na ọ bụrụ ugwu gị na-eme eziokwu ugwu ka m na ebe a na-akwanyere gị maka na iwe wee mụ eserie nga ebe a Chineke m nwa ije ka agọrisi gị dịka Mazinka o si dia de afọ ngị nyaahụ mana ka ọ tara ọrụ nne ya abịa n'ụlọ ọrụ ịma na ọ bụghị ka nsị kịta n'afọ eziokwu apụ m ya gbachiri m ntị kwagbulu m kwagbughee n'oche Apoloni egwu atụ ya nke ịtọdoghị n'onu kezi ọgị ịma na apụ na tọrọ m n'onu wee chi ịtọgburu m anya ọ bụ na ọ bụ maka Chineke nna jike niile kwagbulu m kwụkwụkwụkwụ gbe m n'onye oche ịma ihe mere nụ ihe m ji bịa ebe a kịta maka ngwa gị na ihe anụ nwa gafegokwe nke na ndị ezinụlọ anyị ga-ekpie ụmụnna ga-ekpie ụmụada ga-anọ ebe ahụ ndị shọt ana m eji ikwu ekwe gwa onye ọbụla ka ha bịa jụ apụ onye ihe mere ya akwụ ngị n'azụ nne mụnwa anagokwe n'ebe ekene akarịgo nku aka amaghịzikwe m afụnụzikwa ụdị ya ebe ọsọ hụ m wara ada n'ịka anya egwu atụ ya ọsọ hụ m nwa ijele nwaanyị anya wee kwagbulu m mbụ nwambe dịka pụọ kwalụ m kwom gbu m n'elu oche ana m mba ịma nna ntụ a bịa ka m buo abaghị bịa ka m buo abaghị ịmakwa ka onye wee kwalụ m kwọbụghị m n'oche ọsọ hụ m anya egwu atụ ya banye m egwu aka
bịa Polonia ya na ụjọ ara atụ gị wee megide ibe wee metụ ada Aneka aka n'isi wee gbaa ya aka n'arụ egwu atụghị mụkwụ ngwụla isi ngwụla apụ dike egwu atụghị emetụrụ m ya aka ya ọ bụrụ na m metụrụ ya aka ọ nwụọ ọ dọghị ozu ya nwụọ pii emetụrụ m ya aka gị ka ime ya ihe m bụ na akpapụ m ya n'ụzọ ka m gafere ịkwa ada Aneka aka fana wakarati n'etikwa ọkpọ ụbụrụ fa agbagotu banta ya o ndị nna pama Elizabeth Anamanife Apolonia Odekwekwe Temperature fadikwa hot o ndị nna pama ya pafapa tuofujo fana wakarati n'etikwa ọkpọ ụbụrụ fa agbagotu banta ya o ndị nna pama Elizabeth Anamanife Apolonia Odekwekwe Temperature fadikwa hot o ndị nna pama ichekicha onweghị ife eme ụbụrụ fa agbagotu banta ya ndị nna pama Elizabeth Anamanife Apolonia ife tụnanya m nwekara bụ na amụrụ m ebe nwaanyị a si enweta ume amụrụ m ebe ike si abịa chere ka m gwa ya mmara pụkwa na Eliza ya ekponye m aja n'anya nwoke bụ nwoke kwanụ ọkagodo nka igbo ife ihu na-ata araba mana ana m agwakwa ya ugboro kwuru ugboro eme kaba arụ na-asụ asụsụ anyị mụ na anyị bụkwana nwanne mmadụ anyị ejizi n'ọjọ olu oyibo n'Imo steeti bịazie na-asụzi ya nnaka ma nke ahụ kwụrụ na nke kasịzi nke bụ na oyifa na-aba afụrụzikwa ụdị a Eliza na Apolonia ụdị ụtọ fa na-atụ n'oge dịka oge afụrụ m ụdị a ebe onye a efe onye a nke onye a kwu onye ekwu kedu ibe ya eme ife a ọ dịke mma ihe anyị ga-agba mbọ mee bụ itighe ọgba aghara n'ime mmadụ abụọ mee fa bụrụ ndị ilo na-ewe fa ọ ihe anyị ga-eme ọkwụ ọtọ ebe ọ bụ na fa bụ nwa ụmụ nnụnụ mụta na fa febe na fa ama mba ebe mụ na anyị na-abọ bụ dinta ga-amụta na ịdụ ụgba na ya eme isi fa anyị gbaa ya agbasho nke a pụtara na ebe ọ bụ na fa eyibego akpụkpọ ụkwụ ka ọkpafa anyị ga-agba mbọ gbujipụ ọkpafa ihe okwu pụtara bụ na anyị ga-edulanụ ha be nna ha na be nna ha ma chọtazi ụmụ periperi ya ụmụaka na-etote etote lụwazie ha bụrụ nwunye anyị bịa ma rapụgodo okwu na-enwekwa n'isi nwee iru mgbe o lere ya ekwe ka o si adị ugo eberela na mgbagbu ahụrụ m ya o nwere ebe ihe eduje m ugbu a ka ije ka m nyata n'ụgbọala nke m mba ewelu nke n'ọmụ ụzọ apụ nne ka anyị jekene mee ife a ka anyị nwa ya ọ na m amakwa ka o si adị nke mere mara ka o si adị ọ na-adị mma ọ na-anyị katara afụfụ
anụ na a na-enwezigbo anụ ya ba anyị jebe aje nweta onwe ya nwanne aka ma enwe na ọkwụdo aṅụrị ya achọrọ m ka anyị jepụ ka o si atọ ọkwa ka anyị mapụ n'iru ọgụ ike chukwu ike mụ na ntị gị ya akwa Mami, mana ka ebe gị na ntị ya aga onye unu gbasi ọtọ n'abalị a maka na mkpọ gị biko bịa mechi ụzọ ka ihe nnaba Mami, mana ewekwana iwe biko unu aka ga-abatakwa n'abalị a ọ daba anyị agbadata anyị abata ọ bụrụ ọ dabara ọ dịbe echi biko ka m soro unu wee jee onye nka ịgwara atụkwa anya bụ ọkpọ anyị na-aga bụrụ gị ọgbọ Mọmi ime chenji chago lee ka ha gba ọtọ na-abụ n'abalị a Daddy, asị na ị na-akpọ m. sekpụrụ ya na-aba ajụ achụgbuo oyi Ọ dị gekwa n'ihe mere. Nsị gị sekpụrụ ya na-ajụ achụgbuo oyi sekpụrụ ya na ọ bụrụ na agwa obi na-agba m ajụjụ ọnụ na-apụ ala onye mụ ngosi n'ala mechie ọnụ maka ọmụ ngwa chisisi agaghị na-akpa wapụ agaghị na-akpa agwa pịajie ya aka ife a ka m zigalụ gị n'ụlọ akwụkwọ mahadum ka ị na-eme ịlụkwuzi n'ụlọ akwụkwọ mahadum wee kpọpuo ntị niile wee na-eyizi iyori ntị ị na-eyizi ọla ntị ọrụ ya ife a ka nna hafụsila egosi na nna akwụrụ ụgwọ akwụkwọ Daddy, ya fashion ndị ekili TV ndị ọcha na-eme a. nụpim again n'ọnụ ya kechie gị ọnụ a Usaka ka ị chọzi ịgbaba nwa chukwu nye m kisi na Osaka mba mmemme awakwanya ọzọ ị na-egwu ya anya na arụ ife oyi kedu ihe oyi na ntị ọ bụrụ ihe ịbịa na-eyi ọ maka na oyi yere ntị ka iji achọ ka igbuoro m nwa ndị nnukwu mmadụ na-eyi ya ndị obere mmadụ na-eyi ya ịda afụ ndị ọzọ ka ha na-eyi ya nke ọ ga-apụ iche ka ihe na-achọ ka igbuoro nwatakịrị ejikwa Chineke dị ndụ na-ayọ gị ihe awakwa na awa mbọsị atọ ime ya biko afọ na-ebuba gaala emetụkwa ya aka ọzọ a na-apụ ara ị na-anya ọfụma ọgụ maka oyi ị mara ọgụ maka oyi nwatakịrị ama merizi arụ ị na-afụ akpụ obi na-afụ ya n'ime ụlọ gị biko chukwu maka onye nkịtị bịa kụziere m ladies kukere bịa ka ije n'ilo ka anyị gbaa ya ọfụma n'ọnụ na-eri ya ọnụ ọ na-ekpo ohu na nwatakịrị na-eri igere mana ọ ike maka oyi sikwa ebutela onye ọgụ ọnụụlọ anyị ga-ama akpụtọlọ n'afọ nke ka magbajelụnụ adịkwa m surprise ịfụ ya dịka gị na klọb n'anya saa. Ezi ụtọ ndị dịka m ha ga-abịa klọb. Mba, onwe ebe m nọ n'anya nene gị. Onwe ebe m nọ na-awụ gị anya ahụ ya nwa apa. Iwe na-ewe egwu a gbara aka. Ọ dị ka ị na-agbapụ ọnụ ma ọ dị ka onwe ihe mere gị na-agbapụ iji wee na-ewe nkwa. Emang ngota.
onye nụ m ka nghọta ma ọ chara ma ọ cha aka m ga-aghọta oke agbanyeghị afa m bụ ka esi afọ gị kwanụ afa mba apụ ị ka chọrọ ịgbakwa egwu egwu ka m ji ịgba yes ọ bụ eziokwu o afụbọkwụ m Eliza kemi anyasị ụnyaahụ Eliza wuchie mgbe a chọrọ ya maka na akpụrụ ọwa n'ọnụ ọwa wakasịa kedu mgbe a chọrọ gị wuchi ka ebe ị gara kemi anyasị ụnyaahụ ị marakwa ebe isi na-alọta jighachikwa ebe ahụ ugbu a anyị gara aga nwa aṅụrị swag ya Eliza ọ dị ka isi ekopụwa gị ọkwa ya ị mara ebe isi kemi anyasị ụnyaahụ laghachi ebe ahụ ugbu a pụọrọ gị ebe ka ebe ị gaji lele ezinụlọ m akpọla isi n'ala uwe ekpugharịala nụ Mọmị ebegolo m gị akwa echegolo m gị echiche ibukwugolo m gị ọnụ Mọmị biko gwanụ m ihe a bụrụ gị ọ bụrụ etu a ka esi eme ọ bụrụ etu a ka esi zụọ m Mama ka bụ obere nwa ịma nghọta ihe ọbụla efu na-eme onwe ihe kpatara ya ya bụ na ịma nghọta ihe na-eme Mọmị biko gwanụ m ihe kpatara n'ọya ka ihe kpatara ya what is the reason gwanụ m biko ịma na ulukpuru wetara ufe mmiri wee mụta mmiri ozuzo mana ịma na ọ bụrụ mmadụ ncha chọrọ mmiri ozuzo mana ma mmadụ ọ chọrọ mmiri ozuzo ma ọ chọrọ ya mmiri ga-ezogide zojuo afịa o wee kwụsị mmiri ozuzo wee mee gịnị wee mụtazie ọkọchị ya bụ na obere oge ị ga-aghọta gwanụ m biko gwanụ m ị ga-ama ihe kpatara ya ọ bụ ofu ihe nche ya ịfụkwa dịka nsi wee zụọ ọgụ na-erubekwa isi bụrụ nwa nwere ugwu nwa m ihe emekwana na mme maka na ihe na-eme onwe ihe kpatara ya were ugwu too ka ọ ga-abụ ebe ọbụla ịpụta asị na azụrụ nwa azụ enwekwana mgbanwe akwena na ihe na-agwa gị ya ka ọ ga-abụ ebe ọbụla ịpụta obi adị m mma na nwa m na-aga gbachi nkịtị obere oge n'oge ebe Mọmị ana m ewelu gị ezigbo iwe maka ihe ime na-eri m nri n'afọ Mọmị nwaanyị ị ga-eji jee nụsawa dadị ọgụ mọmị ọ dịrọ mma mba ọ mkpụrụ ọkụ ka ọ na-aghọta Mọmị mana akwụkwọ nsọ delu sị na nwaanyị ọbụla kwesịrị irubelu di ya isi ijikọkwa nna gị ma ọ na-emekwa ihe Kraịst si ya mee Kraịst si ha hụ nwunye ha n'anya dịka Kraịst na onwe ya hụrụ nzukọ ya n'anya ọhụgo m n'anya biko akpasụna m iwe chetara m ihe niile gara mgbe ochie akpasụkwana m iwe si ebe a pụọ biko ka ekwana ihe bụ ihe ada dị ime gị bụ ihe gara aga gị enwenwere ike ịgba alụ Mọmị Ikechukwu drapụ m aka jebe omeka nna ya jebe biko ọsọ ga-amakwana na dadị ebulugokwa ihe ha jewekwa n'obodo ewee kpọọ m si nata aga m anata n'egwu ọdị ya ọrụ mmadụ ka nna jifu n'obodo ka ndị mmụọ nọ na ya isokwu jekọ anyị chere na-eje ka anyị jefu ndị agbụgochere isi ịtọ na isi ịnọ jee na m na-egwu egwu mụ na gị ọ na-emekpu mgbe ololo onwe ihe m ji egwu ga-eme jee solu nna gị mgbago na agbada mkpụrụ ikolu ka ị ga-aghọta mkpụrụ ikolu ka ị ga
Kedu ihe ọkwanụ? Kedu ihe ọkwanụ, baby? Achọrọ m ka virginity m ka ọ bụrụ onye ga-enye gị ma ịgbasi akwụkwọ biko chere aka ịma ime ihe a na love anyị izu oke ọ dị n'obi love anyị ga-ezu oke ma ya mere ha ma ya mere ya unless money from n'anya ka isi ekwu I love you afọ mgbe na you love me then wait o chere mmemme ya kịta mmemme baby sweetie ndị ụmụnna m ekele m ọnụ daalụ ndewo nna m anyị ma ihe anyị jiri gbakọ ebe a taa ọ maka mkpesa anyị nwetara gbasara ndị ome anyị abụọ Eliza na Apolonia anyị na ha nọ ebe a ugbu a ka anyị nọgodo n'ọnụ ha n'ihi asị nri anaghị anọ n'afọ azansị Eliza gwakena anyị ihe mere ndị dị m ekelekwe m ndewo dejedo m dịkwa na afọ nye osekpụla anụ gagagha biko ezigbo ndị okenye anyị ndị na-ekpe ikpe eziokwu na-atụ egwu Chukwu ekelekwe m unu mgbe ọzọ ọnọdụ ugo na-agwa anyị okwu mgbe o bido okwu ya n'isi ọ sị ụmụnna anyị ọ ka o si wee kpọọ unu ajụjụ nna jụ unu biko ada na-eke atụkwu ebe a ọ ụmụnna ka ọ bụ nwaada o kwesịrị ka o tụkwu na nzukọ ebe ụmụnna na-edozibe ha ma ekwu ihe dịla ha ọ ya bụ ọ na-eme ọ kweta ka ọ ha m n'ọnụ ụmụnna ihe Eliza kwukwere bụ eziokwu Adaneke bụ nwaada anyị o kwesịghịkwa na anyị na ihe n'ọdịnala nke a bụ mitin ụmụnna Adaneke biko hapụ anyị ọzọ ọnọdụ ugwu ekweteghị m na ihe i kwuru Adaneke kwesịrị na ebe a n'ihi na ọ bụ onye ezinụlọ nwaada ka mbụ Adanna ya Adanna ka mbụ agụ nna mụrụ m owuwe ya rie n'ọnụ nna ka asị m gị mechie gị ọnụ ihe a abụghị ọdịnala na omenala anyị esi gị esi nwaanyị na-etukwa etukwa anyị mmamịrị ga-abịa na mitin ụmụnna ịmakwa omenala ọ bụrụ na o nwere okwu ihe na nwaanyị ibe ya nwere ya ga-akpesịrị ụmụada ya ọ bụghị na mitin ụmụnna nkwu eziokwu baịsikụl mefu ọzọ ọnọdụ ugwu ọ bụrụ na nwanne m nwaanyị si ebe a pụọ mụnwa ga-esokwa ya usoro na mgbe mvugo nwanne na nwanne ofudo agwa nwanne na nwanne Adaneke ekweghịkwa m cha ekwe m nnaka a sịkwana na okenye anaghị anọ n'ụlọ ego amụọ n'ọgbọ na onye nwoke nọ n'ụlọ ya na-agba ọkụ ọ na-achị oke mana ọ dị ka ị na-achị oke ugbu a ụmụnna m ana m ahụ na anyị adịghị njikere maka ọgbakọ a anyị adịbeghị njikere maka ọgbakọ a ya bụ ana m ọnọdụ ugo mgbe ọ na jikere ọ na-akpọ m aga m abịa
nwanne na nwanne obodo omume ma ihe mere na aga m afụrụ unu ị na-afụ mana mfụchakwa anachitekwa achọpụrụ m unu n'ebe ọ bụzi olu unu sọsọ m nwa ọzọ na-agba agada anyụma ọzọ na-agba agada anyụma nwoke m jee zoro onwe gị ọzọ ada aneke obodo nwaanyị na-echi ọzọ agba agada anyụma Operation bulldozer. No retreat, no surrender, no Ojinnaka, ị na-eme m ife ume mmapụ ife obi nkolopụ kedu ife bute nke a mgbe na-ajụ isi na-agadi nwoke ya ọ na-ịmara ife omenala pụta ka ọ bụ na ị na-alafu onwe maka gịnị n'ịchọ ka ọ bụrụ na gị na Eliza na ụnụ na-adị mma ka ọ na ị na-akpagbu ya ka ọ na ị nọ na mmegbu ya ke nke ọ bụ abụ gị aka na-ajụ ọgụwa na-ekwuzi ụdị okwu a gụwa na mara omenala gịnị mere iji esi ada na-eke soro anyị bịa mee ya nwa bụ nzukọ n'ọnọgụ ndị ọjọọ n'ọnọgụ ka ife ike unu ndị ọjọọ n'agbanyeghị na ebupụla okwu unu n'aka ụmụnna unu ka nwere ikikere ịpụta ebe a na-arụkwa anyị aka n'elu onye nka Nnaka ị na-ekwu maka ụmụnna ka gasị na ị nwere nsọpụrụ nye ụmụnna gị ị na-asọpụrụ ụmụnna gị n'elu gị sọsọ ihe iji bụrụ dị mkpa nnọọ bụ okpokoro anyị gba na nwarịkọrịkọ ihe a dị n'okpuru agada gị ekelere m Chineke ọnwụnwa ntọntọ ihe anọ m na agada ganyere gị agada aga ụmụ anọ mekweghị gị dị ka ede ya bolie nka gwa nke bụ eziokwu ọ bụ eziokwu ka wasị ekenekwa m Chukwu ekenekwa gị na ikwe ha nnọọ ka ụmụ m ghọrọ aka nshi ime ha dị ka ndị be nna m afụrụ dị mkpa afọ ogologo ime ya ọ bụ na ọ bụ ha masịrị ha aka abụcha ha ka ekwe ihe mọkwụ na nke ahụ agụrụ na agbụrụ anyị na ka mụ na nwanne m nwoke na ime ya eme odo anya na ebe a na-ekwu bụ eziokwu ọ bụkwa nnọọ ọ bụ ka agbata ihe ji bụ dị mkpa ka ifele eme otu mana onye adịbeghị ntụ anyị rapụ ndị a biko bịa ka anyị je hazie onwe anyị ya Polonia ị na-ekwu na ọ nwụrụ ndị anyị eri n'ezinụlọ nni ndị enye anyị nri ka rie ka ọ bụrụ ọgbọ gara na ebe a na-ere nri na họtel na-asa efere na-asa agwa ebe ahụ ọ bụrụ na ị mara ihe ọ bụrụ na agụụ na-agụ gị ọ bụrụ na nne gị akụriri obi jesie nri iburu anụ nụrụ dị ka anyị je iko na-ejugo ọ dị n'aka iko ụmụaka kama dike ya eri ebunu kama dike ya na-eri n'ebunu kama ka ife dị bụ ame ebe ịma na ume m na ya ezu na ebe ndị a na ọwa ada na-eke kwesịrị ndị isi esi Elizabeth gwara ịnụ ife ọgba ịnụ gị maka ọ bụ na ị na-eme ife kwesịrị ka ime nwaanyị a ama nji ọnụ o ji eri ji eli ede wee sị n'ọsụkwụ ka ibu na ngada kwụsị akwụnye na ntị m na nwaanyị ma nwa ụmụ fụnụ ya ịbịa nke kwesịrị ka ime ime na ị na-ekwugharị je ị na-ekwukwugharị ịfụnanya ndụ kịta ọ dị ihe anyị na-akụgheri ọya nwa bụ isiokwu anyị isorolere ụmụ nwaanyị tụọ m ụtanụ lee ya nụ lee ya ahụ m nwa nnọọ n'anya a na-achọkwana m elu ya Nnamdị obi dị m ụtọ na ihe ka asị gị n'ọnụ apụta ugbu a obi dịkwana m ụtọ ịma na nwa m na-awa gị ugbu a nwa abọ ịma kemgbe m dị ntakịrị kwenụ ka m sụọ abụ asụsụ obodo unu ka m na-asụ ma o nwere ihe ọzọ kedu eme na ikwe m asụ abụ ikwekwara na amụta mgbe ahụ dị obere ikwere amụta na-akụziri gị na-aga bọọlụ mgbe ahụ ihe mere na ị ga-alụ nwaanyị na-abọ ụmụ gị ga-asụkwa na-abọ ma jụọ gị onye a anyị si chọrọ ịlụ amam onye ọwụ
Mama. Mama bịakwa. Aha ya bụ Stella. Stella Ugwuaneke. Ọ gụchara na mahadum nke Nsụka. Mahadum Nsụka nụnụ. Papa ya ọ dị nke Mmena Ugwuaneke. Mama ya bụ Apollonia Ugwuaneke. Ha wụkwa ndị abụọ ka anyị o. Oh, Apollonia. Apollonia. How am Apollonia? Apollonia nwunye di Eliza. Eliza enyi nwanyị. Ma Eliza kwụrụ gaa teachers training. Ma continue gaa B.Ed. Eliza agafu. Hey! Amam ya. Analụkọta ha abụọ. Analụkọta Apollonia na Eliza n'otu eji. Nọ n'ote Chineke si arụ ọrụ. Mma egbola n'ofe ọ kpọrọ ọrụ. Ote Chineke si arụ. Sweet. Emma, you sweet. I'm going to make him cry. Apa ezigbo ọtọ? Agwa ya nọ m. Nna gị chọrọ nne gị. Anyị ga-ebe. Ị ga-ewezi nke m n'ime ọnụ. Nri nke a dị nnọọ, ọ dị nnọọ ezigbo ụtọ. Nsogbu m, ịma na iwu sweet m. Mechie n'anya gị n'ụnụ. Mechie anya m. Mechie n'anya gị n'ụnụ, baby. Ihe nke a chọrọ inye m iji si. Mechigodi ya. Nke. Anyị emechi. Mechie ya o. Ngwa mepee ya. Ị ga-alụ m. Ga-alụ gị. Ị dị sure? Ga-alụ gị. Mba. Wando. I want to go inside there, Ndozi. Oh. Ake ma nkwere nkwa na gị na-eme ya ọzọ. Ndo. Ịma na otu virgin achọ m anything gị na-ege so nke aga afọ ofu. I'm sorry. Ya, biko hapụ maka biko. Ya ife iji fụ m n'anya maka na m bụ virgin. Mba no. Ya love gị ezuru. Keke butekwere. Hapụ maka biko. Bịa. Keke butekwere nka. Keke butekwere nka baby. Ịma na m hụrụ gị n'anya. My millennium creation. You know, smile. Shout out about it. I love you. The show. I'm sure. Don't worry, anyị gbata akwụkwọ. Ị ma na ngwugwu a ga-ata atọ, ọ dị mma ka atụọ ya mbụ. Anyị gbasịa akwụkwọ, ihe a m ga-enye gị anye juo gị afọ. Arara afọ mmadụ. Nnaka, ọ dị nke mmena. Unu abụọ azabeghị ajụjụ m jụrụ ọnụ. Ndị nwunye unu ha dịbụ otu akpa agwa mgbe gara aga ka ha nakọtara ugbo agbanwee.
mba ma ọzọ ihe mere n'ụwụ mba ka o si bekịta ka ha bidoro nsogbu n'ọgụ ma unu egwu obugo ọtụtụ arọ kwụrụ arọ ha emebeghị unu isi ike unu achọ ịgwa anyị eziokwu gwa na anyị nke bụ eziokwu ka amaka ya osi wee tie okwu ọnụ mgbe iguzupụtara ihe anyị ga-ama awụ adịghị agba ọsọ ihe n'efu unu abụọ wetarala anyị okwu esemokwu nọ n'etiti unu na dị nwunye ọnụ ka anyị doziela ọnụ ajọ onye ọgbachi nkịtị ajọ onye ọgbachi nkịtị kwuo na ihe mee nwaanyị na-ekwuzi ọ dị m ka ọ na-adịghị njikere ka edoziela ọdụ okwu a ọ bụ ihe m na-achọpụta ugbu a gwa na anyị nke bụ ezo ka amaka isi zọọ unu nyere unu aka Ojinnaka ekunie m eronie m Chidike na-anụ ajọ okwu okwe nghọta na fama nkwunwe okwu banyere okwu a ịchọzikwa anyị nọrọ n'ụlụba nọdụ n'ụlụba ị na-apụzi apụ gụọ onwe okwu na apụkwu na-achọ ịgwa ya eziokwu ị na-ahapụ ụlọ taa ị na-ahapụ obodo a mma taa nyekwara ya kelawa upe ife ekwu ka a na-eme nwa ebe m na-eje ịmara anụmanụ na nwunye bụ ma ọ dị mma ma ọ dị njọ ganye na ọnwa ekewa nwanne gị nwaanyị kwukwuru ya ilozogo kịta ka m kwadoro ịnụ di na nwunye awa o nwekwa mgbe m si na m ga-arapụ n'aba mana echezie m uche ka mmadụ wee sị mana mama nna ọ bụrụ ha ka ekwu ihe ekwu bụ nọ ganye na ọnwa ekewa anyị ma enwụ ma ọ bụ na m anwụ nwe m nwụrụ ọ bụ na ọ bụrụ ya o nwere ebe eji azụ eje abịa gbunyego m mana ọ bụzikwa na ịchọ ka nna ịma ife ga-eme ụmụ ha niile mụọrọ gị kpụta ha wunye ha n'ime arụ m mee m ka m gọrụkwa nwa agbọghọ ahụ mbụ ọmarịcha nwa agbọghọ ahụ mbụ mgbe ị bịa n'ụlọ m o izinazie mbe nna m nwoke nwe isi na mmadụ abịa n'ụlọ m bụrụ ụdị nke ga Elizabeth ọ dịghị ka ị na-arọ nrọ ọ dị ka ime ihe ị chọrọ gụ ma ihe ị chọrọ agwa m ihe m chọrọ ihe m ji si hapụ ndụ m aka ka m were ndụ m mere ihe ngwa na ọ bụ na ịma ihe ị chọrọ ọkụ imetụ nwoke si eduna nwunye bịa duna m bịa duna m jee gwara ihe Eliza ị bịa iti m ihe ọzọ ọ na-aghọzi agwụ egwu ọzọ ka ị na-agba aka m ebidoro na-egoro ya dekwa dị mkpa iche na mgbe anyị na-akụ ihe tika ka ụpan ị na-akụ na-asọ gụsọ n'anya ka m gwa gị nwoke na nwunye na-anụ ọgụ nwaanyị sigo n'ike ọ kpachara ya gba nkịtị maka na ọ nsọpụrụ ka ọ na-enye di ya ọ bụrụ na o wepụta ike nke ya na di ya ga-emeri ya iche na ị ga-emeri m bịanụ ọhịa nji gwa Apolonia sị bịa ka ije mụọ ọgụ ndị China kọmfu ifu gị kịta ihe nka mebu nke agwọ ị na-agba ọsọ aka membere nke agụ ka ndọrie gị ị na-agba ọsọ bịa nụnụ o setigo na-achọ onye ga-ana ihe ekwu ka a ga na-eme ihe ekwu bụ gịnị ganye na ọnwa ekewa ma mgbasịkwa gị nkịtị ị bịara ozugbo ozugbo bute nke ndị China nye gị ozugbo afọ maka mmanụ onye asịrị a ga-edu eduna m ka onye ọzọ ga-apụta ebe a sị na ọgụ mejiri isi ya wee zachaa anyị akatọ mana ọ bụrụ mmadụ ihe amụgo m kọmfu ndị nke si anụ ya nye nke agwọ ọ bụrụ na ọ dabara nye nke agụ ọ bụrụ na ọ dabara ma nke pusi m ga-eweta ha ncha onye nwe ife onye nwe okwu a sị na m achọzi ịnụ ọ bụrụ na ihe a ka ọzọ na-ebe kụziere gị jee si anụ na adaki ya wee gwa na njụ ajụ bido n'ụbọchị taa abụrụ m onye a ga-arịgolo enu n'azụ apịtị ịma nzọ m akwụ n'akarịka gị ọmụ ji ego nje nụta ibe nna anyị na alụ m onwe oge esi gị na na-achọ di ayọ gị lụba m ọ dị nke mere ayọ gị ịmala ebe ife niile ji buru ejebe ebe nna iru isi ebe a bidokwa ịmala ebe ụlọ kwụsị olu esi nna gị na nsi ya zụọ ya zụọ ọ ga-agagonu
ịda gị ya ọ ga-agago ma gwa ya ala napụ ya okwu ife na-agwa gị baa n'ime na aba bụgo ife niile na be nna ya ọ bụrụ kịta ịchọna mgbe ga-aga ụmụ nwoke na-abụ emegasị nwaanyị adadavosi aseparati tara ya anụ ka ihe ga-egwu nunu ihe mụ dị ife egwu ọkpali mụ na mgbe mụ na gị na di na nwunye ofu ya ka iji o nwere onye asị na nke aka nke ịbịa ya anyị tara ya m ewu ọnụ gị ọkụnụ ọ bụrụ na isi na ibu nwoke na igwe mkpụrụ ahụ na-abụ onye ma nwa jidie ekwezu ga-abakwa mmụọ n'anya ekwezu ba mmụọ n'anya ọ na ụmụ nwanyị apa ma chọrọ ịma no time for nonsense yo farapụghị ma akwa sobalegets no time for kitchen ndị nna mba ma ikwu ofufe egwu atọ ịbaba mba femekwa ọzọ anyhow fire jana takonobo ka amarụ wọsọpụ ofu ọkụkọ a na-ekwu ka ime na-eme Operation. Ọ bịara ebe a? Operation. Bulldozer. ụmụ nwanyị apa ma chọrọ ịma no time for nonsense yo farapụghị ma akwa sobalegets no time for